Igbo ekene m unu. Anyị awụchikwa ọzọ n'ụbọchị tata bụ Eke. Ekpere anyị bụ ka Eke ketere anyị ihe ọma. Aka m bụkwa onye unu ma ọfụma, unu ma nke ọma, Ebube Nwabueze. Ndị Giant Movie Academy awụchie n'ahịa Eke Ọrụukwu. Ahịa Eke Ọrụukwu bụ ahịa mara mma, keru njiri mara ahịa Eke Ọrụukwu. Ọ bụ ahịa na-adị ọcha, ọ bụ ahịa na-enye mkpụrụ osisi, ihe nri na nnukwu ihe akọtara n'ugbo. Ihe na-adị ọnụ ala n'ahịa Eke Ọrụukwu dịka joko, unere, ụkpaka, ụkwa, ogiri na ihe dị iche iche a na-akọpụta n'ala dịka onugbu. Anyị na ụmụ nwanyị Ọrụukwu na-akwado ahịa ọfụma n'ebe a na-ere nkwụ ọcha. Nkwụ ọcha Ọrụukwu na-atọkarị nkwụ ọcha obodo niile n'ihi na ọ bụ nke akụghị akụ. N'elu ndị ọkada Ọrụukwu ka ha nọ na-eche ndị ha ga-ebuga na be ha maọbụ ebe ha na-eje. Anyị na-ekene ndị Ọrụukwu, ndị bi Amerịka, ndị a na-akpọ Ọdụa, ndị rụrụ Abatua Ọrụukwu. N'elu ka ebe Ọrụukwu si na-akwọ garị si maa mma, a na-akwọ garị ma na-eghe ya n'ebe a. Eke Ọrụukwu bụ ahịa dị ukwuu. Ebe a bụ ọdụ ọkụkọ. Inekwa anya efu ndị bịara ahịa ka ha na-azụ ma na-anakwa. Anyị na-ekene ndị gọọmenti, ndị rụrụ anyị lọkọp shop. Ine anya ị ga-afụ ya, Gọvanọ Willie Obianọ lụrụ ya. Lezie anya, gezie ntị ka ịfụ ka ụmụ ọma Ada Ọrụukwu si zuo Eke Ọrụukwu n'ụbọchị taa. Agaghị agụbụzi anyị. Ọ bụ ihe emene ka ọ bụrụ 150 or 100 naira. Ọkwa kọstọma gị ka onye ahịa gụrụ. Biko nilesi na 100 naira o. Bọsọ ọzọ anyị abịakwa nke. Ihe mere na ese m nke a 160. Hapụrụ ndị a na-enu kwesịrị iji asarụ ebe a. Ị ga na-aga na ndị enyi. Ọnya na onwe ihe ọzọ ga-eji asarụ. Nke ya eme gị ojiji ala nkesi abụchesi. Aka m bụkwa Ebube Nwabueze. Anyị ga-ahụ ụdị oge a izu nke ọzọ. Dachi bụ ọnụ.